interview na ke kwere ihe mere gị. Ewele iwe dewe kamera na labigato. Elazo. Ke ebe ngerosi akịta. Owe kwa na office owo ka wo adịghị minister of ndị kodaga ụlọ ndị nweghị ala ndị mmadụ ngwo. No, go back. I belong to be must be where. Yeah, turn, Cody. Turn, Tanwa. Listen. Iwo onye ami na-eji okwu. Iwo onye ami na-eji okwu ka wo. Ha? No. Ebe a dị ka room mmadụ ụlọ ọrụ. Enwere onye nọ nga ahụ ka achọkwa m problem awụkwa m nwee ike. Nwa onye nọ nga ahụ Otele Rosanna. Akịfụna na ọ n'ọfịs ka m. I'm saying what I am. I told that touch me put together because let's respect Alamge. I respect Alamge too much. I'm not going to start way here. It's a major so guy you acquire from America, Bianca, Bianca. May I concentrate in Gabiko Egypt yoga, some problem. You need the web like Ruben made a front jump because no, will you look take your oath before another man? I can't buy weapon them, weapon I hear weapon chair. I hope Lamia. Will I keep more? Baha. More Amanda. Onyami. Oyam. Ejimaka mbia nke bishop. Ejimaka mbia nke bishop. How will a bishop gwara m nga? Ihe ọbụla bishop gwara m nga. Ọ gbasapara m ọnụ isi m. Onishimo. Ta. Muna bishop mecha ya nga ka ọ ga-ebi. Muna bishop mecha ya nga ka ọ ga-ebi. Awụkwa ihu ọhụ mechi. Awụkwa ihu bishop echi meme ya wa jump like wow. Awụkwa ihu bishop echi meme ya jump like wow. Mme nwa mee ya ahụ. Nwa mee ya. Aja ala Igbo chụwa m o. Aja ala Igbo chụwa m. Ise. Okay, man, ihe a mmega nga ga ịpa n'ihu akwụkwọ dum. Ee. Aha gị. Afa mgbe Amanda Okafọ. Iwe onye ebe. I'm on Imo State. Ebe n'Imo. Aya Zumbise. Ede afọ ole? Ndị afọ 23. Iji ụmụ ole? Mba, amụbekwa m. Dewe ihu ga ahụ ọfụma. Sorry. Were kamera tejere m ihu gị. Okay. Masị ite kele out of interview. Ranga pia ichese m tụga agụzogho ụjọ. Bahụ eze. He ji join ya me because he must nwe Otele.
Achom that touch here. Nega na godendo. Adendo. Eke no kwano gana zo. Ono kpọrọ meeting. Mba. Elekwa ihe onye ke no na asa emega. Afambo. Ndo. I'm giving him now. There's no music there. Ụmụnne gị ọ dị ole? Nwunye m dị anọ. Ọ gị wada? Mgbe ụmụ awụ nke tọtara nke dị n'aka. Ị ga-akpọ Acho Otele? Ana m akpọ Acho Otele. Ebere gị ugwu? Ebiri m ugwu. Otele achapụrụ ihe ọ dị ya n'ime. Irigidela ọrụ one day mozi pool agba gị n'ụkwụ. Mba. Ebe a na-abịa di ka ihe di gị ga-eme gị ga-esi na di laa. Ọnwụkwa afọ na o. Ebe a na-abịa ejele ihe ọ ga-eme gị ga-esi na be di laa. Unless ma ọ na-akụkwa m ihe too much. Telero sana. Yala akụ gị ihe nga iyi kake. Ha? Enweghị ihe ga-imefu ma ọ kọghị ya. Ọ dipendịrị na mana kake erughị n'ebe di nọ. Ọkpa unu na-eji eme ya? Ọ ta na-esi eme ya. Iji agwụ ụra? Ma ana m agwụ ụra. Oke Otele ọ ghaala gị mbọ? Mba. Ị ma nri nshi? Ama m nri nshi. Ka ebe isi na-anọnyere anyị? M si na Lagos anọnyere gị. Ị nwere akwụkwọ? Mgbe enwe m akwụkwọ. Ọ bụrụ ohi ọ dị gị n'ime? Mba. Enwere onye goofu nọ na family mpa gị? Mba, ọwụsa nwere onye goofu bọtụ ndị ụfọdụ na-aṅụ goofu. Enwere onye goofu nọ n'ụlọ unu? Onye goofu na ya. Family of Nwaja ara. Mmadụ ole trala gị? Mmadụ ise. Mmadụ ise? Aha ha? Ifeanyị. Ọrụ ha gịnị? Ọ na-arụ electrical engineer. Telero sana onye wiring tara gị? Ọ gị ka m jụgo onye ole ọwụ TV ka ọ na-arụchi ka ọwụ iron ka ọwụ kettle? Mba, ọ na-arụ ha niile. Ọ na-arụ ha niile. Anything electrical onye ọ na-arụ. Onye ọzọ? Ebuka. Gịnị ka ọrụ ha? Mba, ọ wee lawyer. Lawyer? So ekpela ikpe Otele gị na atara gị ihe mgbe ị nọ n'amị ka ọ bifo gị banye amị? Before ma mgbe m nọ. Before m banye ma mgbe m nọ. Ọ ka ọ tara gị bifo gị banye amị?
Gị banyekwa ya continue na-ata. Mba. Achọ m that touch from you. Achọ m that touch from you. Ana m na-enyere gị wee gị na. Ọ wee ebe na gị kpọwa bloody civilian. Achọ m that touch from you. Ọ wee ebe na gị kpọwa m ọnụ na kpọwa bloody civilian. Asị gị achọ m that touch from you. Ọ ya mere Otele gị ji dry ya. Ịnọ nga ahụ lọya ata agha ya ekpe ikpe Otele gị. Uru adịghị n'ime. Onye electrical awa ya cha Otele gị. Ma ọkụ na spark harị n'ike. Kpọwa aha ha ọsịsọ. Ha ma abụọ. Esi mmadụ ise tara gị. Onye ole ndị ọzọ? Ha ma abụọ nga ise. Onye mmiri. Ha abụọ tara gị ugboro ise. Ha takatara gị ọnụ. Mba, ofu onye mgbala atọ, nke ọzọ mgbala abụọ. Oke ofu onye tara gị ugboro atọ, nke ọzọ ugboro abụọ. Atara gị with ka without? With. Enyụrụ. Mgbe anyụkwa. Enyube kemgbe ị pụtara ụwa. Mgbe anyụbe. Kemgbe ị pụtara ụwa enyube. Because ha ememe anyị ọfụma, ha eme ndị n'anya. Telerosa na ha meteghị. Ha na-anọrụ 30 minutes or 20. Ma ha na-anọrụ mana ha na-emeti ọfụma. Ele ekpe chọrọ ka echi na-emeghị. Ọfụma na like ọfụma ha ọ ga na-akụpa rie ka ọkọ ya ewitu. No, ha na-eme ka asị ha nwere ike. Okay, etu ndị nwere strength. Okay, a ga-achọtara gị onye akpa obi nna. Mba. Itu. Ọ bụghị na ka mmiri. Ele ihe ime. Like ha nwere ike. Ha na-eru 10 minutes ike agụla ha. How many minutes ka gị nwa na-eji anọ? M ga-anọrụ like 20 to 30 minutes. Before gị na-anyụ. Ị ga-anọrụ 20 to 30 before gị nyụọ ihe gị. M ga-anọrụ 20 to 30 minutes before m anyụọ. Otele na-akụ nwoke stroke. Genotype ọga? Genotype bụ A+. Blood group ọga? AA. Kpọọ nọmba gị. 090 35 72 26 52. Akwe mana ihe a ga-aba n'ihu akwụkwọ dum. Kwemasị. Okay, ngwanụ itekikwele otu ọwụkwa echi na-aga ịhụ m who born you, how dare you. Ọ ga-abakwa na afe lele ihu. Ọ na-akpọmali ugbugbu a ọbụjọsụ mechi interview na-ewelele fonu kpọm ya. Ugbugbu a kunu were fonu kpọwa nwa. Onye ya atọgbu onye ncha. They wait for that of like a get of here she got for. I told that is I told that touch from you. The waka get straight. The waka get Boge Bianga. Yes, Bishop. Nganiru Meg interview. Come and not about you. Maybe. The way for Nana like a pizza motocalasso.
enwe ọkụ nọ dị a bịa enyi iji akwagharị mmadụ na wheelchair Mba, sir. ha No, sir. olekwala ihe iji iche ndị na-akwagharị mmadụ na wheelchair kwụrụ straight wetu aka gị ha Anọ m n'ụlọ. ị nọ n'ụlọ enwe ihe ịrụ ha Anọ m ọrụ today. enwe ihe ịrụ ha gị sị m nọ ọrụ today enwe ihe ịrụ ha Anọ m off today. I'm not working today. ọmụaka esogara bekee Mba, sir. janglova ọmụaka esogara bekee ha kpekpara ahụ onye na-ere ụda ewu ọmụaka bịara nga bịa sogara bekee ị na-arụ kpekpara ahụ ndị ereghị ụda eji eke ewu kpara ga abịa ịgwa m sị ana m arụ today keep that your hand straight keep aka gị ahụ straight nna ma mgbọrọgwụ Igbo ka eji chie gị eji ha nga ha lewe anya nga lewe anya ụta lewe ihu gị straight gị were anya gị dewe na silin ego gị eluigwe ebe a ka ị bịara ịmasị ị ga-echeta ụwa gị ego gị eluigwe ka ebe isi anọnyere m Anọ m Lagos State. ị nọ Lagos steeti arụ akpado ngada ele ọrụ ịrụ ha Ana m eme business. ele ọrụ ịrụ ha m jụọ gị sị nọ off today ọ bịala na business what is your occupation this boy Ana m arụ na ministry. na epilepsy ise ịrụ ha nga ole Na ministry. eh I'm a government official. I work in the ministry. police Mba, wo police. ọrụkwa police ka ara m Mba. ele official ọwụ Bishop is personal. Onye na ọwụ personal Yes, sir. biko kwa aka m dịkwa ọcha adọkwara m onwe m na-atụrụ m bịa kunu jikwenu fọs ama ịga na laif m ụtụ ke eyirila yunifọm bịa ga eyiri mọfti bịa gwa m ize personal ọ bịala enwere ihe m gwarala gị agwa gị nkọwakwara m ele ihe ịrụ nwa Bishop, onye ga-ekwupụta na live stream. ka ọ bịarala personal de enwe ihe m gwara gị bifo ọ wụ jọs iwe dat gịal wụ ihe were m nna bịa were fon m makwana m sọ ihe ewu wow ka ha chetara m taa ije ewe iwe ọkụ Basa. Achọ m ịchị ọchị tụmatụ ọchị. atịla na ọchị na akwa m gwara aba biko nụ ihe m ji ajụ akwa m ije ewe iwe ọkụ achọkwa m Mba, adị m ewe. ka ọ bịarala personal Are you back? Yeah. gbanyụọ fan ahụ onye ka eju are you back Oh, my little cousin is back from school. nwaanyị ka nwoke A little boy. dewe fon ahụ n'ihu gị ọfụma jide ya n'aka achọ m problem jide ya n'aka agala ama m ụka hia jide ya n'aka biko esi ihe ịrụ ha dị personal biko jidenụ m fonu n'aka jidenụ m fonu n'aka na ama m ịgbaghị iwu anyanwụ Rangers ọkwa ihe m chesa ọwụ ihe ewu amakwara m sị ihe ịrụ ha bụ personal ọ ga-dewe n'ihu gị straight dewe ihu gị straight Chineke agba ekwu okwu n'isi gị ị gara ime mekwuo ihe m na-ekwesịghị ikwu ya ede afọ ole ma ahụ eze gị mepechana ọnụ gị ọnụ ga na-emepe emepe akụrụ gị egbe n'ọnụ akụrụ gị isi egbe n'ọnụ ọ bụ ya matụ onye personal onye ọrụ ya dị personal ị gara ịma m ụka mepe eze gị
Zeke yiri eze ego. Asị gị mepee eze gị weta ya na screen nga. Weta ya na screen nga. Eze nọkwa n'okpuru ele nga ọ nọ. Meshighi anya, mepee n'anya gị mepee eze. Akwara agha ọnụ akwa. Ah? Mbasa. Onye ka ịkpọrọ asa mụnwa. Kwanye kwere onwe gị ugwu akparịkpara m nga ahụ. Abịakwala ihe abịa ibetụlụ imejọsa m oyi nga. Biko. Iji ụmụ ole? Ụmụ. Ọ ga na-ekwuchi okwu ike. Enweghị m ụmụ. Ewe fon a n'ihu gị ekwuchi m okwu ike. Enweghị m ụmụ. Kemgbe ị pụtara ụwa etala nwaanyị isi mkpe. Mba o. Mbasa. Iwe onye ebe. Ọ bụ onye Imo steeti. Ọ ga na-ekwuchi okwu ike. Abụ m onye Imo steeti. Ebe n'Imo. Ikeduru Imo steeti. Ebe n'ike duru. Ata Imo steeti. Eriri gị eri. Mbasa. Agbara gị na mkpo. Mba. Ebe isi na wọchị anyị. Lagos sara. Ka ihe ọ ga-awụ elu nwaanyị echi nwunye gị eme gị chụpụ ya n'ụlọ. O si na-aba. Ah? Ma o chitie. Olee ihe imini by cheating? Nweta ahụ otu nwoke ọzọ. Kwusi okwu ike imewele nwayọọ na. Imewele nwayọọ na. Kwusi okwu ike na. Eji amụọ nwoke ibe gị na ga ejuwe ya who are you? Imewele nwayọọ na onye personal. Kwusi okwu ike. O mewele nnọọ ka ọ ga-azọgbuli ndanda. Branga bịa rugharị ya nka bịa kwa m say personal. Nenu ngo mege nwayọọ na. Ọ ga-awa ihu m echi na ga were aka ntị sụwapụ m Otele ice. Eweliwe. Iji agba knockout. Mba, nna agba knockout. Paga na mmaga ọ dị ndụ. Ha dị ndụ. Ụmụnne gị ọ dị ole? Ha dị anọ. Apịrị gị apị. Ee, apịrị m apị. Ịsa apịrị gị apị. Ị ga-aga ụlọ ọgwụ nna ewele iwe. Ị ga-agara m lab. Si dọkịta na nsọ ele gị lab amụ. Nnọọ. Nsogbu adịghị. Emege gị ụlọ ọgwụ si ele gị lab amụ. O? Nsogbu adịghị. Chai, ndonna. Onye pere ya ọkụ wakwara gị ihe eji pịa gị. Ọ mpa gị ka mma gị. Mba, akọwara. Emege ịjụ n'aha nna. Nsogbu adịghị. Chime kwere nwayọọ ije enwe bọdị ọdọ. Agbara m perfume. Ị gbara perfume. Enwe m bọdị ọdọ. Ya mesa ahụ gị shiwu ushi na. Oshigo oshi. Den ga-ekwusi oke ike imere ka onye ọwụ okwu ọdọ na ya na ọ na-afụta nga mebie ihe niile. Kwụsị n'okwu ike Chineke agbago. Ekwucha m ya nna. Ewele iwe. Mba, adị m agba. Ị na-eme omenala ka ị na-eme ụka? A na-eme ụka. Ọ bụ onye ụka. Ajụrụ gị ajụ? Mba, ajụkwa m ajụ. Ugboro ole ka ị nwerele heartbreak? Bishọ ọka nkụ. Enwere m ugboro atọ. Ị nwerele heartbreak ugboro atọ? Ee. Gị na nwaanyị nọrọ ịga enyo iji agbasị ya n'ala ka iji agba ya n'ime ahịa? M na-agbasị ya n'ala. Ma ọ chọọ N'ala? Iwefute ya ga-efe ya n'ala. Yes, Bishop.
ọta nwa na-efe mmiri amụ n'ala. Mmadụ ole ka ị tarala? Atọ. Aha ha. Ofu Igbo. Ọzọ Ebule. Ebule. Atọ ahụ mkpa m gochọ ya. Lewa anya nga ga gwa mmadụ ole tarala gị kwụsị okwu ike. ofu Ujunwa. Ọzọ Cynthia. Lee ihe o meghe ka onye arụrụ arụ AI gbara n'ala Igbo. Kama ị ga-emepe ọnụ ikwu okwu ka nwoke ga na-eme nke ọzọ emeghe ka AI gbara n'Igbo. Lewe anya ebe atawa ihu gị straight Chineke agbago. Ege enyi ije eti mkpu. Anyị meti mkpu. Genotype gị. AA. Blood group gị. O positive. Kpọọ nọmba gị. 090 3724 7176. Akwa ịma na ihe anyị mere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum. Amara m. M ga n'iru. Gaa n'ihu. Mgbe ị bịara nga mbara gị mba. Mbasa. Okay. Eke me nwayọ nweta m echi ọwụ ya ebiwafụcha m ọnụ. Biwapụcha m eze. Were aka nọ panye m na gota. Good afternoon, Bishop. Ihe mbọ gị bịa nga. Sir? Ihe mbọ gị bịa nga. Akwa ịma na ihe ọbụla m mere nga ga-aba n'ihu akwụkwọ. Ewela iwe nwere mgbe ị gbara lara. Mba. Mba. Gbata ahụ ọ dị gị? Yes. Eji m mana. Okay. Ịsa ahụ dị gị? Hey. Dewe fon n'ala gị ebili ọtọ gị lara m azụ. Dewe ebe anwụ na-aga na-acha nọ. Dewe ebe anwụ na-aga acha. Gantis n'ọkụ. Tinye ọkụ. Pụrụ straight. Dewe n'aka gị n'ala. Dewe n'aka gị n'ala. Eche m ịsa ahụ dị gị. Dewe aka gị n'ala. Dewe ya straight. Tọnụ. Were reverse bịa. Ozuole. Gato front. Asị gị gato front. Tọnụ azụ gị. Bịa were fonu gị. Kebishina nọ ya n'anyị. United Kingdom. Ebe na United Kingdom. Middlesbrough. Okay, man, ihe m mege nga ga-aba n'ime akwụkwọ ndụ ma Facebook ma every other app. Iwu onye ebe? I'm onye Anambra State. Ebe na Anambra? Agwata local government. Ebe na Agwata? Nsofia. Ebe na Nsofia?
Numu is a village. Negina naga ha dendo. Eh. Therefore, le. Area Boni say. Gene ke na aro. Mba factory like production. I na roll na bakery. Ije yi pant. Eh. Aprogano. Mba. Ori iko mele gị mbụ. Ahata mbiko. Ọrịa otele. Mkpu ọrịa otele n'ihu otele ụta. Ọrịa otele omele gị mbụ. Mba. Mba. I butela ọrịa switi mbụ. Ị na-aga na-akị ya. Mba. No. O nwere onye yuzuru eyuzu na famili unu. Mba. Mpaghara oji aṅụ juice. Mba. Mmaghị ọwa onye okwu na ụka. Mba. Na ebe nna gị enwele onye ara nọ n'ezi nna gị ma ọ bụ nsaịdị nne gị. Owelo. Ashị ma ọ dị gị. Mba. Akwụkwọ ọ na-adọ gị. Biko aghọtara m nke a. Akwụkwọ. Ihe ọ da-awụ ya elere mmadụ ihe na-eme mmadụ te na-eme mmadụ te agba onye ahụ n'ala o ji emeghị. Okay. Epilepsy. Mba. Mba. Nwoke ọ tagidele gị mbụ mozi pul agba gị. Mba. Gị na nwoke ọ lụọla ọgụ mbụ. Mba. Ị nọrọla na nrọ mamara akpawa gị na nrọ gị pụta n'ihe nyụọ ya onwe gị. Mba. Ị nọrọ na toilet na-anyụ nshi ji ekwu okwu. Mba. Gị na nwoke ọ kpagidele nkata na WhatsApp ya sị gị na gị see otele gị sendịara gị enyi ya. Never. Ị nwere Davido ihe ụmụ nwaanyị na-awụ n'ike na-eme nwụọ. Mba. Nwaanyị ọ bagidere gị mba ya gị na-ekowe isi eme gị ole nwaanyị ibe gị omele gị ya. Mba. I don't make gauge anyhow. Ị mụọla nwa mbụ. Mba. Ụmụ nwoke ole tara ala gị kemgbe pụtara ụwa. Ibua. Ele ihe a gwara gị eji taa gị. Ofuke nọ mgbe m nọ na university mgbe m kaba school. Just normal friendship ka iji wee bido before I bazie relationship. Then nke Igbo bụ onye m kwesịrị ịnụ mana ọ bịazi na-agazi my cousin. Onye ebe dị ihe ahụ bịaziri na-ata ya cousin. Onye Anambra kwa. O nwere mgbe ị chọrọ enyo ahụ gị enyo nshi na panta gị. Mba. Mba. Ata gị dị anyụ. Mba. Otele na-anyụ anyụ ma ata ya. Genotype gị. AA.
Blood group gị. O positive. Congrats. Kpọọ WhatsApp nọmba gị. Nke Nigeria bi mkpọ nke Nigeria. Kpọọ na WhatsApp nọmba gị. Okay. 080 6149 5824. Kwe mana ọ ga-aba n'ihu akwụkwọ m gawa n'iru. Yay. Gawa n'iru. Oh, dị ndị aka m chọrọ. No laughing, no laughter. Ma enwe peace of mind, ya enwe peace of mind. Ma agba ya ajụjụ ọnụ, ya asha m. Ịhụrụ nga m bara ya mba na mba.